Ọnụọgụgụ 41 ruo na 50. Number 41 to number 50 in Igbo. 41, 41, 41, 41, 42, 42, 42, 42, 43, 43, 43, 43, 44, 44, 44, 44, 45, 45, 45, 45, 46, 46, 46, 46, 47, 47, 47, 47, 48, 48, 48, 48, 49, 49, 49, 49, 50, 50.